Ndewo ndị ọma, nke onye chiri ya zere. Welcome back to my channel, my lovely people. In today's episode, we will be looking at short and easy daily Igbo phrases. Short and easy daily Igbo phrases. Let's begin. Ngwa, ka anyị bido. Bịa, bịa, come. Come. Nọdụ ala, nọdụ ala. Sit down, sit down. Nọdụ ala, sit down. Kwụrụ ọtọ, kwụrụ ọtọ. Stand up, kwụrụ ọtọ. Stand up. Wụsa ahụ, wụsa ahụ. Wụsa ahụ. Relax, relax. Gịnị ka ị chere? Gịnị ka ị chere? What do you think? What do you think? Zuo ike, zuo ike. Zuo ike simply means to rest. Rest. Zuo ike, rest. Mechie ọnụ gị, mechie ọnụ gị. Cover your mouth, cover your mouth. Mechie ọnụ gị, mechie ọnụ gị ebe ahụ. Cover your mouth. Mechie ọnụ, mechie ọnụ. This is sort of a command. Shut up, shut up, shut up your mouth. Mechie ọnụ gị or mechie ọnụ simply means shut up. Get right here, man. Shit, I'm saying. Get in Igbo. Say what, bro? Get out of here, man. Pụọ ebe a, pụọ ebe a. Get out of here. This is just as a command. You are being told to get out. You are not needed. Get out of here. Pụọ ebe a, pụọ ebe a. Ka anyị mee ya, ka anyị mee ya. Let's do it. Let's do it. Ka anyị mee ya. Na-aga, na-aga. Keep going, keep going. Na-aga. Soro m, soro m. Follow me, follow me. Soro m, soro m. Follow me. Dinara ala, dinara ala. Lie down. Dinara ala, dinara ala. Lie down. Bilie, bilie. Get up, get up. Bilie, get up. Kpumie, kpumie. Shift. Maybe when you're sitting with someone and he really wants you to adjust, just to give a space, say kpumie. Kpumie simply means to shift. Shift. Tụgharịa, tụgharịa ya. Turn it around. Maybe turn the book around, or you should turn around. Gbanye ya, gbanye ya. Turn it on. Gbanye ya, gbanye ya. Turn it on. Gbanyụọ ya, gbanyụọ ya. Turn it off. Turn it off. Gbanyụọ ya, gbanyụọ ya. Gaa rahụ ụra, gaa rahụ ụra. Go and sleep, go and sleep. Gaa rahụ ụra. Ụra is sleep. Gaa rahụ ụra. Ekwere m, ekwere m. I agree, I agree. Ekwere m, ekwere m. Be calming down. Just be calming down. Wetuo obi, wetuo obi. Calm down. Wetuo obi. Be calming down. Calm down. Wetuo, wetuo obi. Teta,
n'ụra. Teta simply means wake up. N'ụra, from sleep. So putting both of them together is teta n'ụra, wake up from sleep. Ekwetaghị m, when you disagree. Ekwetaghị m, I don't agree. Ekwetaghị m. Ka anyị laa. Let's go home. Let's go home. Ka anyị laa. Ya gaziere gị taa. Ya gaziere gị taa. So have a nice day. Literally wishing you to have a lovely day. Ka ya gaziere gị. Ndewo. Ndewo simply means hello. Hello. Ndewo. Ndewo. Hello. Hi. Ndewo. Onye na-ekwu. Onye na-ekwu. Who is speaking? Who is speaking? Onye na-ekwu. Ndị ọma, anyị ga-adọbiri ya ebe a. Eji m n'aka na o nwere ihe mụtara. Ngwanụ ka emesịa. Thank you, my lovely people. Don't forget to like, share, and comment the video. Do let me know what you think in the comment section. Or if you have any idea of anything you want me to treat, do let me know in the comment section. See you in my next video. Bye-bye.